Ndewonụ, ndị nke m, ụmụ Igbo nke m, ndewonụ. Ana m ekenekwa unu tata. Ana m ekenekwa unu tata bụ ụbọchị Afọ. Asị m ya dịkwala unu niile mma ebe unu anọ na tata. Ama m na anyị bụ ndị Igbo na anyị zuru ụwa. O nwere ebe anyị anọrọ, anyị zuru ụwa ọnụ. Ebe onye ọbụla anọ na, ma ndị na-eteta eteta, ma ndị na-anaba anaba, asị m udo dịkwala unu tata. Eji m n'aka na tata bụ Afọ, na Afọ wetala anyị niile ife ọma tata. Ekene ọmanụ, ndị nke m. Ka anyị bịakwanụ ka anyị nọlịa ka anyị si anọlị, maka na anyị ji ọnọdụ a amalite izu, izu nke nwa bekee. Ee, ekene ọma na ụmụnne m, udo dịla unu ebe unu niile anọ. Na ama na m egbugo unu oge, maka na apụtara m na oge m site na aga m abịa. Ka anyị daa atụfu n'oge, ka anyị gaba n'iru ozugbo ozugbo. Na-agbanyere ozi anyị ji bịa tata, anyị ka na-atụsakwa ịlọ mmụọ, site n'ịlọchi banye n'ịlọ mmụọ. Etu anyị si ghọta na ọgụ arụ ndị Igbo bụ ụgbọ ndụ. Ife niile Igbo na-eme na omenanị bụ ka anyị bụ ndị nke fa, ka anyị bụ ndị Igbo wee lote ebe anyị si bido njem, ka anyị wee nwekwa n'ike ịghọta ife njem anyị nọ n'ụwa, iji ụwa anyị ife ọ bụ, malụkwa n'etu anyị ga-esi wee welụ oge nke anyị nwee n'ụwa wee mepụta ife, ife ọma, ife ịdị mma. Maka gịnị? Na ọ bụ anyị nwa, ọkwa anyị nwa bụ ndị anyị meta mma, anyị nwa ga-enwe aṅụrị ya bụ mma. Anyị emeta njọ, anyị nwa ga-afụkwanụ ife dị n'ime. Na onwere ebe a na-agbapụ ọsọ. Nke a bụ ife Igbo mee ka anyị ghọta na o nwere ebe a na-agbaje, na anyị na-abịa, anyị a na-echigha anọ. Ife anyị metalụ ka anyị ga-ekwudokwa. Etu anyị si debe ụwa ka anyị ga-ekwudokwa. Anyị debe ya mma, anyị nwa bụkwa ndị ga-enwekwa aṅụrị n'ime. Anyị mekwa ya ọghasa aghasa, anyị nwa bụ ndị ọsọ dị n'ụkwụ. Ya bụ na ozi anyị nke taa ga-enyere anyị aka ịghọta ife kpatalụ na ụmụ Igbo kịta gbasalụ ka ụkpaka n'ụwa dị iche iche, ife kpata njem anyị nọ n'ime kịta, oge anyị nọ n'ime kịta, etu o si wee dị. A sịkwa m ka anyị na-aga n'iru. Ozi m ji bịa tata bụ ịlọ mmụọ, ịlọ mmụọ ịkpaghachi. Nke a ga-elotala ụfọdụ n'ime anyị akwa ndị mbụ na-ama mgbe ndị Igbo na-eyi jigida, mgbe fa na-atụ nzu na-arụ, mgbe fa ji uli, uli ufie, nzu na jigida, ụmụ ụmụ ife dị iche iche achọ mma, eke ekike tupu bekee abịa. O nwekwara akwa ndị Igbo na-eme. Nke anyị lụtara tata bụ akwụ ete. Enwekwalụ nke a na-akpọ ịkpachi, enwekwalụ nke a na-akpọ ịyaji. Mana tata, ife okwu anyị gbasalụ tata bụ ịkpachi. Ife ọ bụ, n'izu gara aga, n'izu na-abụọ, bido n'izu na-abụọ gara aga, anyị na-akọwa ulu ndị nne dị, ulu ndị nne balụ n'ala Igbo, ulu ndị nne balụ iji wee nye aka wee kwado ọdịnala Igbo, ka ụmụ Igbo wee na-aga n'iru, ka ụmụ Igbo wee na-eme ọfụma, ka ụmụ fa, maka na ife afa jụrụ Igbo, afa jụrụ Igbo si nwaanyị a na-atụ ime, ọmụọ nwa, ka onye onye ọzọ zụalịa. Nke a bụ ife afa jụrụ ndị Igbo. Nwaanyị a na-atụ ime na ọmụsịa ụmụ, onye ọzọ azụbalịa. Nke a abụrụ ọnọdụ dị mma. Nke a bụ ọnọdụ ọjọọ. Nke a na-ezikọ na ife agbanwego. Nke a na-ezikọ na ife adịrọ mma, maka na ndị Igbo kwuo sị, ọmụnụ zụa, ọmụnụ zụa. Anyị tụrụ, anyị mụrụ, anyị ga-azụ. Gịnị ka nke a dị dị mkpa? Ọ dị mkpa maka na anyị nwa ga-enye ntụziaka, anyị nwa ga-enye ụmụ anyị mụrụ amụ ntụziaka. Anyị nwa bụ ndị ọchụ ụzọ, anyị bụ ọwata na-aga ama ndị mbụ. Ụmụ anyị ga-eji ụzọ nke anyị watalụfa wee gaa njem n'ụwa, ọ dịlụfa mfe. Anyị kpọnye ụmụ anyị ndị ọzọ, anyị na-amụ na onye ọzọ na-azụ, anyị amara ebe onye ọzọ wara ụzọ, anyị amara ụzọ onye ọzọ walụ, anyị amara ebe ọ na-aga. Ya bụ na ọ bụrụzi echiche nke anyị ka eji azụpụta ụmụ nke anyị. Etu a ka ọ dị ma ọ bụ na anyị bụ ndị Igbo nọ na mba, maka na anyị be anyị elotarozi anyị ndị na mbụ. O nwere ilu ntụlụ mgbe anyị na-enenesi ebe ndị Igbo si bịa, asị ọmalụ malụ ebe mmiri si wee banye n'opi ụgbọgụrụ. O nwelilili ife kpele ife ji mee wee dị etu ọ dị. O dogo anyị anya, ọtụtụ ndị na-atụsa ndozi omenala Igbo n'ụzọ dị iche iche, mana ebe mụnwa si abịa, ebe mụnwa nọ kịta na-arọ nke a, ebe m si abịa bụ mbido Igbo site na mmụọ, mbido Igbo site na mmụọ, maka na ndị Igbo kwuru na omenala fafa na-eme na ọ bụ etu fa si wee dị naanị mmụọ ka fa si bubata ya naanị mmadụ. Maka gịnị? Na ụwa fa na ụwa mmụọ bụ ụwa ọma, ụwa ọma. Ebe ọ bụ na ụwa fa na ụwa mmụọ bụ ụwa ọma, fa wee pụta na mmadụ na ndụ, na fa chụkwa ka fa nọkwa ndụ n'ụwa ọma. Maka ifie fa wee weta anya bụ omenanị nke fa na-eme na mmụọ wee tinye n'ụwa nke fa. Ọnya bụ ife omenala Igbo bụ. Ọdịnala Igbo esiro na mmadụ pụta. Ife niile, nkụzi niile si n'ọdịnala Igbo bụ nkụzi si n'okike, si na chi, maka na etu ndị mbụ si wee fụa, fa wee wefeta ya ebe a. Anyị kwuo na mbụ si na ịchọba ajọ mmụọ, ịfụ ajọ mmadụ. Ịchọba ajọ mmụọ, ịfụ ajọ mmadụ. Ịchọbakwa na ajọ mmadụ, ịfụ ajọ mmụọ. N'ala Igbo, ọ bụ na anyị bụ ndị Igbo na nghọta ndị mbụ, ndị ọkpọ na ndị egede, na anyị nọdụ na-achụ ajọ mmụọ, ife anyị ga-afụ bụ ajọ mmadụ. Anyị nọdụkwanụ na-achụ ajọ mmadụ, ife anyị ga-afụ bụ ajọ obodo. Ya bụ na ife ite agbalụ mkpe: mmụọ, mmadụ, obodo. Na obodo dị mma bụ na mmadụ dị mma, na mmadụ dị mma bụ na mmụọ dị mma, maka na agwa niile mmadụ na-akpa afụla anya sitelu na gịnị? N'echiche. Echiche sitelu na gịnị? Echiche sitelu na mmụọ. Ya bụ na m sị gị na m ụfụ gị n'anya, m sị gị na m kpọrọ gị asị, eji na okwu ọnụ mmefu ọbụla n'anya na agwa m na-akpasa gị, n'anya na agwa m na-akpasa gị. Gị na mmadụ na-eme ife, ijena n'afa, wetuo anya gị naanị, tọọ anya gị naanị ka ike inene agwa onye mmadụ ibe gị na-akpasa gị, iwelie nwale ife onye afụ na-eche na mmụọ gbasara gị nwa. Anụ arụ ada ezonwu nke a ezo. Onye afụ zoo onye taa, zoo onye echi, nwanne echi onwe ya agbawapụ oziko gị nke bụ nke ezigbo ya. Agwa niile a na-akpa na mmadụ site na mmụọ, maka na echiche bụ ụzọ agwa na-esie. Echiche ọma na-eso agwa ọma, echiche ọjọọ na-ewepụta agwa ọjọọ. Mmadụ anyị bụrụ na anyị ekwesịrị ije ejoba pastọ ma ije ejoba dibịa, nke a bụ ife gbaa ife enu. Mana ị ga-enwe anya mmụọ, ị ga-enwe anya mmụọ, ị ga-enwe uche mmụọ, ị ga-enwe nghọta mmụọ, ị wee ghọta na mmadụ gba ọtọ, mmadụ eyiri akwa, mmadụ ada ezo ezo, maka na agwa na-ezikọ ife niile. Ya ka ndị Igbo ji wee gwa anyị sị na ịchọba ajọ mmụọ, ịfụ ajọ mmadụ. Ịbịakwa n'ebe ajọ mmadụ jụrụ eju. Ịfụ ajọ obodo. Mmadụ dị mma, obodo adị mma. Mmadụ dị mma na-ezikọ na mmụọ dị mma. Mmụọ ghasaa aghasaa, mmadụ aghasaa aghasaa, obodo aghasaa aghasaa. Mmụọ kpakụọ ọnụ, mmadụ akpakụọ ọnụ, obodo akpakụọ ọnụ. Ị na-afụ mmụọ anya? Mba. Mana ife ịma bụ na mmụọ na-esi na-agbụ ife enu site n'echiche. Echiche echele eche ka ị ga-eji wee fụ mmụọ ma mmadụ na-akpa agwa. Okwu alọmchi, okwu alọmchi, etu anyị si na-akọwa, maka na ife niile a na-atụzi aka n'ọnwa a bụ okwu gbasara ụmụ nwanyị, okwu gbasara ndị nne, okwu gbasara ndị ọkpụ, okwu gbasara etu inyemaka ka ụmụaka na-amụpụta wee nwee ndụ bara ụlọ, ka ndụfa wee baa ulu, baalụfa nwe ụlọ, ka ọ daa bụ na nwata bifeghaligide aka, bifeghaligide aka tupu ọ chọta onwe ya. Ọtụtụ n'ime ụmụazị ndị dịkwa ka m, ọtụtụ n'ime anyị enwero ndị tụzili anyị. Mụ na unu tata, ọtụtụ n'ime unu, unu enwero ndị tụzili unu. Ọ anyị daghalịkata, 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 anyị a na-amụta. Mgbe ụfọdụ ọbụlụli na ebe ndị ọzọ anyị na-amarọ ka anyị sizi ewepụta uche, uche nke dị mma. Mana ife ndị a niile kwesị isite ngwọsị amụrụ mmadụ wee pụta, maka a na-akpụ mmadụ akpụ. Okwu alọmchi bụ ife ụmụ ọkpụ, ụmụ ọkpụ ji akwado okike. A na-akpụ mmadụ akpụ, a na-akpụ mmadụ akpụ. Uto nwa abụrụ uche na nwa etoka uto abụrụ na ọmala ife, na mmadụ etoka uto abụrụ na onwere uche, na mmadụ agbakọ arọ abụrụ na ọmala ife, na mmadụ agbakọ arọ abụrụ na onwere uche. A na-akpụ mmadụ akpụ. Ịlọchi, okwu alọmchi bụ etu ụmụ ọkpụ, ife ụmụ ọkpụ ji akwado okike, maka na mmụọ na-eke, mmadụ a na-eke. Mmụọ lụsịa nke, mmadụ alụba nke. Eke nwanyị, etu Igbo si gwa anyị na mbido, mgbosi izizi anyị bidoro ozi a, anyị bido tụsa mmụọ, ewepụta alụmunu battery, zikọ na battery nwere oke na nwunye. Na etu ndị Igbo si kọwara anyị na chi bụ ofu, ma n'ime ofu mmụọ bụ ofu, n'ime ofu ọ gbawara izu abụọ ka okike wee pụta onwe oke na nwunye. Chi bụ oke. Ka anyị na-agakwa na ụmụnne m, eke nwanyị bụ chukwu, chukwu nke bụ nwanyị, nke bụ nwanyị. Ya bụ na chi ndị Igbo mere ka anyị ghọta na okike dị ụzọ abụọ, oke na nwunye. Ọ bụrụ oke na oke, ọ bụrụ nwunye na nwunye. Oke na oke ama nkenwu, nwunye na nwunye ama nkenwu. Oke na nwunye bụ ife na-ekepụta ife. Okwu alọmchi gbasalụ mkparamagwa ụmụ nwanyị, ụmụ ọkpụ, ụmụada Igbo ndị gbawapụtalụ na eke nwanyị, maka na ọ bụ eke nwanyị. Eke nwanyị bụ mmụọ okike nke bụ nwanyị. Eke nwanyị bụ mmụọ okike nke bụ nwanyị wee mụta nwa nke bụ Adachukwu, nke Chukwu gọziri agọzi, si na nke a bụ nwa ya nke ifie dị oke mma, nke anyị ma anyị na-akpọ afa Idemmili. Idemmili bụ ife anyị ji malụ Adachukwu, afọ onye ọbụla ma ama. Ndị a niile bụ mmụọ, ndị a bụ okike sitere na nwanyị na mmụọ wee gbawapụta nye chi. Ya bụ na chi nke m nwa na chi nke gị nwa gbawapụtalụ na mmụọ. Mmụọ mepụtalụ chi onyelụ gị, mmụọ mepụtalụ chi onyelụ mụnwa. Ya bụ na inebe chi, Ịmalụ na chi si na mmụọ gbawapụta, mmụọ nwaanyị si na ya gbawapụta, mmụọ okike nwaanyị si na ya gbawapụta bụ eke nwaanyị nke mụtala Adachukwu. Anyị ji ide mmiri wee malụ nke anyị jikwa anị wee malụ. Onye kpatara na ịbịa n'okwu alọmchi nwaanyị, ebe ụmụ nwaanyị na-alụchi, esi etu m si kọwa na ị ga-enwe ọkụ, ife ga-adị n'ime ọkụ a na-abụ mmiri, maka na okike enwere ike ike ewezuga mmiri. Ọnya ka anyị ji na-ekwu maka Eke na Oye na Afọ na Nkwọ. Akwa nwaanyị bụ mmiri, sperm nwoke bụ mmiri. Mmiri ka ife niile si na-apụta. Mmiri bụ ife gị nwa bụ eke anyị. Ụzọ 10, ụzọ 7 anyị bụ mmiri. Ya bụ na okike Adachukwu, okike nwanyị nke ndị Igbo ma onye ọbụla ma ama, anyị na-akpọ ya ide mmiri. Mana ndị a niile bụ okike nke site na na-eke nwaanyị gbawapụta, maka na ọ bụ nwaanyị. Enwekwala okike nke bụ nwoke, mana ife anyị na-eneba anya tata bụ nke nwaanyị, maka na anyị chọọ iji na-akọwa ọlụ ndị nne kwesịrị ịdị na-alụ, ọlụ ụmụ nwanyị kwesịrị ịdị na-alụ gbasalụ ụmụaka na-amụpụta, gbasalụ chi n'anya ụwa na chi nye ụwa. Etu anyị si ghọta bụ okpukpu isaa, mana ọ bụrụ na ọ na-anya ụwa bụ okwu na ọ ga-enwe ndị ga-enyere ya aka wee kpụọ anya ọkpụ. Ọ ga-enwe ndị ga-enyere aka wee kpụọ anya. Ọya ka ndị Igbo ji na-akpọ nwaanyị ụmụ ọkpụ, maka na ọfa bụ mbido okike site na nwaanyị. Ụmụ ọkpụ ndị Igbo a na-akpọkwa fa agbara. A na-akpọ fa agbara maka na fa bụ ndị na-akpụ ndụ. Fa bụ ndị na-akpụ ndụ. Fa na-akpụ ndụ site n'ịtụ ime. Na mgbe nwaanyị dị ime, nwa dị ya n'afọ, mana o bu ya n'afọ ọnwa 9, ọ nọ na-akpụ ya bụ ndụ. Ọ bụrụ mgbọsị nwaanyị dị ime ka nwa lụrụ ịpụta apụta, ọ kpụlie ọnwa 9 tupu ọ pụta na nwa. Onwe mgbe ọ na-abụrụ mmadụ, onwe mgbe ọ na-abụrụ, onwe mgbe ọ na-enwere ife ọ bụ, mana ọ nọ na-eto na-eto, nwaanyị na-akpụ a wee kpụpụta ya. Mana mgbọsị nwa dapụtalụ, mgbọsị mmụọ afọ, mgbọsị mmụọ banyere nwaanyị n'afọ wee na-akpụ ka nwa, maka na mmụọ were ebe ọ chọọ ịnọ, mmụọ were ebe ọ chọọ ịnọ. Anyị na-akọwa ife ndị a na-akọwa, obele oge anyị ga-aghọtasị ya, maka na anyị na-ekwu maka ịlọ mmụọ, ịlọ mmụọ na ịkpachi. Maka na anyị mgbe anyị ga na-akọwa, ọ ga-edosi anyị anya nwayọọ nwayọọ na mmụọ bụ nyanwa na-echọ ebe ọ chọrọ ịnọ. Mmụọ banye na-arụ nwaanyị site na nwoke, nwaanyị ga-akpụ ọkpụgidie before olueli, tupu n'olue ife yitebelu mmadụ, tupu n'olue ife nwere isi, ife nwere aka, ife nwere ọkpa, ife nwere anya, ife nwere ọnụ. O wee si n'arụ nwaanyị wee dapụta n'ụwa. Nke a bụ nke ndị Igbo na-asị na ọ nyọrọ ụwa, ọ bịakwago n'ụwa, ọ natago n'ụwa. O nwere etu ọzọ mmadụ si anya ụwa, o nwere etu ọzọ mmadụ si anya ụwa na-abụrọ site na n'ime ada nwaọkpụ. Mgbe nwa afọ nyọpụtara n'ụwa, dapụta n'ụwa, ọlụ ada nwaọkpụ akara ụgwụ, ọlụ akara ụgwụ, ọlụ aka malitere amalite. Ọ ga-enye ya nni, mana nke kasị nke, ọ ga-enye ya ntọnanị, ọ ga-enye ya ọdịnanị, ọ ga-eme ka nwa afọ na chie, ọ ga-enyelu nwa afọ aka wee kpụzie ya ka ya na chie wee na-aga njem ọma, ka ya na chie wee na-aga njem dị mma. Ọ nke a ka anyị na-asị na ọlụ okike, ọlụ okike na-ekeli eke, ọlụ okike ekeli eke, mmụọ lụa nkie, Mmadụ alụa nke ya, mmụọ ga-alụ nke ya, mmụọ ga-alụ ọlụ okike na mmụọ, maka na nwaanyị ma nwoke amarọ mgbe nwaanyị ji adị ime. Mana nwaanyị, mmadụ ga-alụ ọlụ okike nke fa na ndụ. Mmadụ ama nje lụọ ọlụ okike na mmụọ, maka mmadụ anọrọ na mmụọ. Ebe mmadụ nọ bụ na ndụ. Mmụọ ga-alụ ọlụ okike na mmụọ. Mmụọ ga-ekenye chi nke ga-aba n'ime mmadụ wee na-eto. Mana mgbe mmụọ afụ, chi afụ togide wee dapụta na wee nye ụwa, pụta n'ụwa, baa akwa, asị na olugo n'ụwa. Ndị Igbo na-eche abalị, ọtụtụ ndị Igbo, maka Igbo dị iche iche, na-eche abalị 28 aba mmụọ afọ afa ya bụ na ọ bụlụgo mmadụ. Ndị mmadụ ka na-alụkwa ọlụ, mmadụ ka na-akpụkwu ya. Mmadụ ga-alụ ọlụ na mmadụ, mmụọ alụ ọlụ na mmụọ. Ọdịnala Igbo, ọdịnala Igbo, ife dịka ịlọchi, ịlọchi, ịlọ mmụọ, ife ndị a niile bụ ife site n'ọdịnala Igbo. Ọdịnala Igbo emi ka ọdịnala Igbo erika. Ife m ji na-akpọ ịbụ a na-aba afa maka nọọ ndị gbasara ife a na-akọ kịta. Ọdịnala Igbo bụ ife a na ife ejikwa mali ya bụ ọdịnala chi ụwa ndị Igbo, ọdịnala chi, ọdịnala chi ụwa ndị Igbo, maka na ife ọ na-enye aka ime na bụ ịlọchi na mmụọ alọgọchi ka mmụọ wee na-eto eto. Mmụọ lọlụchi bụ mmụọ nwa. Mmụọ lọlụchi bụ mmụọ nwa. Mmụọ nwa ga-eto eto ka ọ dị na mmadụ, ka ọ dị na mmụọ, ka ọ dị na mmụọ, ka ọ dị na mmadụ. Mmụọ lọlụchi ga-eto eto, mmụọ lọlụ ụwa ga-eto eto. Ọ mmadụ ga-enyere ya aka ito eto, ọ mmadụ ga-enyere ya aka izikie ụzọ. Ọnya ka anyị ji wee sị na ọwata na-aga ama. Ọ bụ ndị nne, ndị nne so na ndị ọwata na-aga ama. Ọlụ ndị nne abụrụ sọ fa na-alụ. Ndị nne na-alụ, ndị nna na-akwado ndị nne, ụmụnna na-akwado ndị nne, ee, ikwu nne na ikwu nna, obodo. Mana nke kagodo mkpa anyị na-ekwu maka ya tata bụ ndị nne, ụmụada Igbo, ụmụ ọkpụ Igbo. Ife bụ ọlụfa, ife bụ ọnọdụ fa n'ụwa nke ndị Igbo, ife bụ ọnọdụ ụmụ ọkpụ Igbo, ụmụada Igbo, ife bụ ọnọdụ fa n'ụwa nke ndị Igbo, ịkwado ọdịnala ichi ụwa ndị Igbo. Ọdịnala ndị Igbo abụrụ ọdịnala ka anyị na-eme ka ọ bụrụ na a na-eme ife ka e wee na-aga, ka oge na-aga. Mba, ọdịnala ichi ndị Igbo nwere ụzọ ọ na-aga. Mmadụ na-eso mmụọ nyọrọ ụwa, na-eso mmụọ nwa anyị mụrụ nwa, na-eso ka e wee mee ya ka o wee topụta, ka o wee bụrụ ezigbo mmadụ. Maka na gịnị? Na ịchọba ajọ mmadụ, ịfụ ajọ mmụọ. Ịchọ ajọ mmụọ, ịfụ ajọ mmadụ. Ịfụ ajọ mmadụ, ịfụ ajọ obodo. Anyị na-anya ka o si dị, anyị debere onwe ife ọnọdụ etu o si dị. Anyị chọkwa ka anyị mekwa ọnọdụ ka ọ gbaghalị etu o si dị, anyị nwa bụkwa ndị ga-emeghalị ya. Onye ka ndị Igbo ji wee na-ekwu sị na eje a na-abụ isi ije uje mmụọ, uje mmụọ. Ndị Igbo bụ ndị njem. Njem fa na-eje ebido na mmụọ. Uje mmụọ bụ eje ana. Eje ana bụ isi njem ya. Bụ na ọ bụrụ na nwa bịara ụwa bụ isi, ọ bụrụ na mmadụ bịara nyọrọ ụwa nyọ mgbole 3, mgbole 4, mgbole 5, mgbole 6, mgbole 7 bụ isi. Ife bụ isi bụ na ọ na-anyọ, ọ na-abịa na-ana, na-abịa na-ana. Gịnị ka ọ na-abịala analụ? Ka ọ wee mụta ife, maka na ụwa bụ ụlọ akwụkwọ, ndụ bụ ụlọ akwụkwọ ndị nkụzi. Ka ọ na-abịa na-ana ka ọ na-amụta ife. Nke a bụ etu mmụọ si eto, nke a bụ etu chi si eto. Mmadụ na-eto. Chi a na-eto, chi na-eto, mmụọ a na-eto. Ọ bụ na mmadụ etoro, chi ama nto. Chi etoro, mmụọ ama nto. Ife na-ata gbalụ mkpa ịtọ fa nọkọdụla ọnụ. Ofu gbajọọ, ndị ọzọ agbajogo. Ya bụ na ije eje ana bụ ife dị oke mkpa n'ebe ịlọ chi nọ, maka na chi na-alọ ụwa na-abịa na-ana. Etu ọkwa ka ọ dịkwa n'ife ebe mmụọ nọ, etu m si ekwu ya bụ na mmụọ ga-abịa na-ana mmadụ, chi ga-abịa na-ana mmadụ, ga-abịa na-ana. O nwere ụlọ ọba na mmadụ na-agba nje na-eje na-ana, mana ọ dị eto eto, ọ dị ama ife. Ife niile dị n'ụwa bụ maka otito, ma ọ gbasara oji, ma ọ gbasara ọcha. Ụwa, ụwa gburugburu, mba niile dị iche iche, nghọta niile dị iche iche ga-agwa gị n'ụwa bụ otito, maka na ọ nwere ife onye nọ ebe ọ nọ nọ na-adị eto eto. Onwere ụlọ ọbalụ mmadụ, onwere ụlọ ọbalụ ụwa, onwere ụlọ ọbalụ obodo, onwere ụlọ ọbalụ mmụọ. Ọ maka nke a ka ndị Igbo ji wee kwuo maka ịkpaghachi. Ịkpaghachi, ịkpaghachi bụ ncheta uje nọ na mmụọ, ncheta uje nọ na mmụọ. Ịkpaghachi ọ bụrụ sọsọ na amụlụ na ọkpụ kpụrụ nwa n'afọ, bulu nwa n'afọ, nwa adapụta, aba nwa afa, akụ aka na ọmụlụ gịnị, na ọmụlụ nwoke, ọmụlụ gịnị, na ọmụlụ nwaanyị, ewelu nri na-esu ya n'ọnụ, ọ na-aga. Onwero ife ọma gbasara onwe ya, onwero ife ọma gbasara ndụ a. Ọ na-aga na-adaghalị, na-adajọlị, osolu ụzọ n'ọdịnala ndị ọzọ, maka na nwa so ụzọ n'ọdịnala ndị ọzọ ga-eme ka ọ baalụ ndị afọ. Ya bụ na anyị mụrụ nwa, anyị mụrụ ụmụ, mana onwero ife anyị litelu na anyị mụtara ụmụaka afọ. Maka gịnị? Na ụmụaka anyị mụtalụ so ọdịnala ndị ọzọ. Ya bụ na ife niile fa ga-eme bụ ife ga-abalụ ndị ọzọ, ọ bụrụ ife ga-abalụ anyị, ọ bụrụ ife ga-abalụ ndị Igbo. Mana anyị bụ mmụọ Igbo, anyị bụ mmadụ Igbo, anyị bụ chi Igbo. Ife niile anyị ga-eme ga-abalị anyị. Ya bụ na amụpụta nwa, nwa dapụta n'ụwa, mụnwa pụta, gị nwa pụta, anyị pụta, ife niile anyị na-afụ n'anya, ife niile anyị na-emetụ n'aka, ife niile anyị na-amụta, anyị dị ka ife gbaghalụnụ m ka nkwụ ya na bekee na m amara afịa n'Igbo. Anyị dị ka tape recorder, anyị dị ka tape recorder. Ife mụnwa na-afụ na ife gị nwa na-afụ na ife anyị na-afụ, ife niile anyị mụta n'ụwa bụ dịka mmadụ, ọkpụkpụ na anụ arụ anyị bụ chi na anyị n'ime, bụ nyanwa na-edebe, na-achịkọta ife niile anyị mụtara amụta. Chi na anyị n'ime bụ nyanwa na-achịkọta ife niile anyị mụtara na ndụ, ma anyị bịalụ nke mbụ, ma anyị bịalụ nke ịbụa, ma anyị bịalụ nke ịtọ, ka anyị bịalụ nke isii. Anyị nwa na-abịa, chi ewela anyị, maka na chi a nọrọ n'ụwa, anyị nọ n'ụwa. Anyị bụ ife izizi na-emetụ ife aka. Anyị ma na ọ dị ọkụ, na ọ dị oyi, na ọ na-acha ọcha, na ọ na-eji oji. Etu afọ anyị si malia ife anyị na-asị ịma ama m mụ afọ bụ chi, ọ bụ mmụọ ka mmalụ nyanwa amalụgo. Chi amalụgo, chi malụ, mmụọ amalụgo. Mụnwa ama nje gwa mmụọ, mmụọ nekwe ya na ọ dị ọkụ. Gị nwa ama nje gwa mmụọ, mmụọ nekwe ya na ọ dị oyi. Ịma nje gwa mmụọ, mmụọ nekwe ya na anọ m n'afụfụ. Ịma nje gwa mmụọ, mmụọ nekwe ya na ndụ m amaka. Onye ga-agwụ ya mmụọ bụ chi. Mụnwa na gị nwa malụ, chi esite na mụ na gị wee malụ. Chi site na mụ na gị malụ, mmụọ esi na chi malụ. Ife a ka ndị Igbo na-asị Na-enaba anya ifefa na-akpọ ịkpachi. Ịkpachi ndị Igbo gụlụ ife niile afa, dịka mgbe a na-ekwu akwụete. Anyị ma na akwụete bụ afa akwa. Anyị ma na akwụete bụ afa ndị akwa ndị Igbo na-ama. Mana nke a bụ ofeke. Ofeke chelu na akwụete bụ afa gbasara akwa ndị Igbo na-ama, mana ọmala ụma na ebe afa akwa afụ si pụta. Ife a na-akpọ akwụete bụ akwụete ọra na o sitelu n'okike ya. Ka m ji si na ife ọbụla Igbo na-eme sitelu na mmụọ. Ife ọbụla Igbo na-eme sitelu na mmụọ. Anyị na m ekwu kịta maka ịkpachi. Ọtụtụ n'ime anyị ma na ọ nwere akwa a na-akpọ ịkpachi. Ife ndị a bụ asụsụ Igbo nyelụ ka anyị wee dee lofuna. Etu m si kọwa maka ndị ọwata, ndị ọwata na ndị aga ama, o nwere ndị mmanụ wee kụzielu mụ na gị, anyị wee mmanụ. Ọ bụrụ na fa akụziriola ya, ya ama mma. O nwere ndị sụbala Igbo tupu mụ na gị asụbụ Igbo. O nwere ndị si na fa bụ Igbo tupu mụ na gị akwụbụ asị na anyị bụ Igbo. Ikpeachi a, ife ọ na-akọwa bụ ncheta nke pụrụ iche, etu mmụọ si echeta, etu mmụọ si echeta njem niile, njem niile mmadụ bịalụ n'ụwa. Iji maatụ, ọ bụrụ na ọbịbịa ụwa m kịta, ma ọ bụ na ọbịbịa ụwa gị kịta bụ nke mbụ, ị ga-amụta ife dịka onye bịara ụwa nke mbụ. Ịnyọ ịnaghachi, ịnyọkwa ụwa ọzọ, ịbịa nke ịbụa. Kedu ka mmụọ si ama ife ịmụtalụ na mbụ, mmalụ ife ịmụtalụ na ịbụa? Ọ bụrụ na nke ịnọ, mmụọ ga-ama ife ịmụtalụ na ịbụa, na mbụ, na ịbụa, na ịtọ, bịakwa na nke n'afọ. Etu a mmụọ si ama uje uje na ụna chi, maka na ọchị na-abịa, anyị nwa na-abịa, mana ọchị ka anyị ji record na-agwa mmụọ. Etu mmụọ si ama ife ndị a niile, etu mmụọ si echeta ife ndị a niile bụ ifefa na ife ndị Igbo, ndị ọkpụ na ndị egede kpọrọ ịkpachi. Ịkpachi, ịkpachi, ife dị oke mkpa, maka na ọ bụrụ na abịala ụwa dị mkpa, ọ bụrụ na abụ mmadụ na-amadụghalị dị mkpa. O nwere ife eji na-abịa ụwa na-ana. Ife eji na-abịa ụwa na-ana bụ ife ọbụla nke anyị na-emetarụ maọbụ nke anyị na-amụtarụ n'ụwa kịta. Anyị bịakwa ọzọ ka anyị mụtakwa ya, ka anyị na-eto. Ọnya bụ uto. Ọ bụrụ na ịmụta ofu tata, ichighata ọzọ, ịmụta ịbụa na ịtọ. Ifu gị ya na mgbe a na-ịmụta gị ịtọ, tinyelu ịmụta gị ịbụa, tinyelu ofu ịma. Nke a bụ uto. Uto dị mkpa. Uto dị mkpa ka ụwa wee bụrụ ụwa ọma, ka ụwa wee dị mma. Obodo m nọ na ya bụ UK. O nwere mgbe a nada aga aga, o nwere mgbe a nada mmadụ nada apụta n'ilo. O nwere mgbe fa na-ekwu maka Jack the Ripper. O nwere mgbe fa na-ekwu maka Hunchback of Notre Dame. O nwere mgbe fa ife dị iche iche na-eme. Mmadụ ama nsi n'ebe na mba ọ nọ na ya wee jee na mba ọzọ, dịka sị na mmadụ si n'Owere wee jee Aba. Ọ da eme eme, maka na ndị ori na ndị amaju n'ụzọ. Tupu isi Aba na-aga Owere, dịka ịma atụ, tupu isi Aba na-aga Owere, dịka ịma iji ma atụ, ị ga-amalili onye isi ndị ori, ma ọ mala onye maala onye maala onye isi ndị ori na Aba ga-enye gị akwụkwọ nke a na-akpọ pass. Ị ga-eji ilu esi o na amakwa m onye dị etu, onye dị etu a, asị oke akpọta onye onye asị oke ebe ọ bụ na ịmaala onye dị etu a ka edufee gị. Ada abịa obodo a abịa oge a na-egbu mmadụ aghala aghala. O nwere ofu mkpụrụ ife dị mma. Onwere ofu mkpụrụ ife dị mma. Enwe mmadụ enwe dịka atụrụ. Sọsọ ndị nọ n'isi na ndị isi abụ okpu bụ fanwanwe obodo. Mana emechaa, ife ndị a niile gbanwee. Maka gịnị? Maka ezigbo echiche mmadụ. Ezigbo echiche mmadụ, ọ dịrị etu a n'ala Igbo, ọ dịrị etu a na ndụ ndị Igbo. Kịta ka ụwa anyị ghara agha. Ụwa anyị dị mma, ụwa anyị dị mma. Ọnya ka Igbo ji wee nye anyị ọdịnala. Ọnya bụ ebe afọ anyị na-aza Biafra si pụta. Mgbe nwa bekee, ndị Portuguese, bịa n'ala Igbo n'ofesi, fa na-akpọ Biafra n'ebe a niile. Fafulu na ebe a bụ ebe ndị enwere eze, fe nwere ndị na-achịfa. Onye ọbụla na-agagharị ka osisi a. Fa na-ebi ndụ ọma, onwere onye na-atụ ụjọ, onwere onye na-atụ egwu. Ndụ fa dị mma. Ife a na-eme na 14th century. Ndị a necha anya ka ndị a si ebi ndụ ọma, wee kpọọ fa Biafra, land of joy. Mụnwa si na ọ bụ anieze, maka na ọsọsọ anieze bụ ebe ị ga-akpọ land of joy. Ani ebe onye ọbụla bụ eze. Etu a ka ọ dị na ndụ anyị, maka na ọ ga-afụ na mmadụ bụ mmadụ ọma, mmadụ bụ mmadụ ọma, mmụọ bụ mmụọ ọma. Mmụọ ọma ga-enye gị mmadụ ọma, mmadụ ọma ga-enye gị obodo ọma. Mana mmụọ dị njọ, mmadụ adị njọ, obodo abụla aga aga, obodo abụla aga aga. Eji m nwa bekee nwalụ na atụ, maka na mgbe ụfọdụ ọ dịka a ga-asị na ọsọ anyị ka ife dịrị njọ. Mgbe nwa bekee wepụtalụ ifefa na-akpọ police, fa wetalụ mụ na gị police Eliza ka anyị na-akpọ ya na be anyị. Onye wepụtalụ polisi nwa bekee na UK, afia bụ Peel, e Papa Echo Echo Lima Echo, Peel. Onyenwa bụ onye wepụtalụ echiche eji wee dozie obodo, wee tụsịsịa ndị ori niile. Anyị ma akụkọ Robin Hood. Ọ sị ka a zute from ndị jinu ka anya ndị ogbenye. Etu a ka obodo dị m ife dị njọ. Amerịka nwere mgbe ọ dị etu afọ, mgbe ndị ọcha niile, ndị ụgha niile na ndị ori niile na ndị ama niile bịaziri ebe anyị na-akpọ Amerịka bilu. Ada agakwa ya aga. Mmadụ ọjọọ bụ obodo ọjọọ, mmụọ ọjọọ bụ mmadụ ọjọọ, mmadụ ọjọọ bụ obodo ọjọọ. Ikpeachi ka ndị Igbo ji elotala anyị na ikpeachi ka ndị Igbo ji kọwaa etu mmụọ si elota ife niile anyị fụ na mmadụ, ka anyị wee malụ na njem anyị bịa n'ụwa bụ njem ọma dịka mmadụ ọma. Ọnwekwanụ nke anyị mejọọ, ka anyị lotakwa na anyị mejọrọ nke a. Ọ ga-aba nye ụwa ọzọ ka anyị sọọlụ ụzọ nke a asọ, ka anyị na-eme n'etu a ọzọ. N'isite na nke a ka mmụọ na-anya ụwa, mmụọ na-agbawala onwe ya enye dịka chi, chi na-achọ ọkpụ nwaanyị ebe ọ ga-anya ụwa, ji achọ arụ dị mma ebe ọ ga-anọ. Mmụọ na-achọ chi dị mma ọ ga-anọ, ọ ga-eji wee mala ife. Chi na-achọ mmadụ dị mma ọ ga-eji wee mala ife. Mana chi pụta na mmadụ, mmadụ ga-enye aka wee kpụzie ya. Onye aka m ji sị na ife ndị a niile m na-akọwa dị mkpa ịtọ, ya bụ mmụọ na chi na mmadụ. Mmụọ ga-eji chi malụ, chi ga-eji mmadụ malụ. Ife mmadụ ma ka ọ ga-agwa chi, ife chi ma ka ọ ga-enyeghachi mmụọ. Ife a bụ ikpeachi ya ka ndị ndị ọkpụ na ndị egede, ndị oke dibịa, ndị eze mmụọ gwara anyị, ndị ndị na-afụ ụzọ, ndị na-afụ mmụọ a na-akpọ ịfụ ikpeachi. Ndị nwere anya ịfụ ịkpachi gwara anyị si na ọ dị ka etu esi maatụ, dịka ka m were ọmụ nkwụ fasi na chiọma na nche echiche echi na etu echiche echi si dị na ịfụ anya. Ọ bụrụ na ị na-afụ anya na ọ dị ka okpokolo dị okilikili, na etu ị ga-esi kọwa ya bụ dịka ọmụ nkwụ, maka na ọmụ nkwụ bụ ọmụ nke ọfụ anọ ọnyanwa bụ ife na-ebu ụzọ eche n'elu enu na-afụ. Mana ọ site na ọmụ ka ife niile si na nkwụ, ma nke dị n'okpulu, ma nke dị n'okpulu anị, mkpọrọgwụgwụ, ma arụ nkwụ, ma ukwu, ma ngalaba nkwụ niile, ife niile a bụ na ọmụ ka bụ onye na-enwetazi echiche ndị a niile. Ya bụ na mmụọ Igbo chawapụla achawapụ, mmụọ Igbo maala ife echiche Igbo, ncheta echiche Igbo, ncheta echiche Igbo na-eto eto na a na-afụ anya. Mana ị ga-enwe anya mmụọ wee fụa, ị ga-enwe anya mmụọ wee fụa ife ndị a niile bụ ịfụ na a na-afụ echiche afụ anya, a na-afụ echiche ncheta afụ anya. Ana ịfụ a na-etu a ka o si adị, etu a ka o si adị. Nke a bụ ịna na ije ụwa, maka na echiche bụ isi. O echiche bụ isi, echiche bụ isi, ncheta anya kasị mkpa. Ọ bụrụ na mmadụ na-anya ụwa, ọ bụrụ na mmadụ na-anya ụwa dị mkpa nọọ ịma ife a na-amụta ka e wee na-agbanwe. Ọ ịmụ ife a na-amụta ka e wee na-agbanwe ụzọ ọjọọ, ka e wee na-agbanwe mmadụ ọjọọ, ka e wee na-eme ka mmadụ ọma pụta. Maka na anyị ka ọbalụ anyị meta mma, anyị debe mma, anyị nwa ga-elikwa utolie. Anyị meta njọ, anyị nwa ga-elite utolie. Anyị debe ụwa ọma, anyị nwa ga-eli utolie. Obodo anyị dị mma, anyị nwa ga-eli utolie. Obodo anyị dị njọ, anyị nwa ga-eli utolie. Dịka afa si jụ ndị Igbo sị, nwaanyị ọ na-atụ ime ka na ọ tụsịa mmadụ onye ọzọ azụalịa nwa? Na mba ofesi, ebe ọtụtụ n'ime anyị nọ, ụmụazị na-eto na-eje akwụkwọ n'echiche fa fadị eto na-eje akwụkwọ na fa gosi akwụkwọ na fa afụrụ ọlụ fa ga-alụ. Fadị eto na-eje akwụkwọ na fa tosia na fa afụrụ ọlụ fa ga-alụ, na fa ga-agbafu obodo ọzọ jee chọba ọlụ. O wee bụrụ na ọtụtụ ụmụazị ada anọzi n'obodo fa eto. N'obodo ebe m nọ, ọ bụrụ na ị bụrụ onye obodo, o nwere arọ one ị ga-abụ, ọ bụrụ na ị nọrọzi n'obodo, ịma nnatazi isi na arụ na anwụ gị ka ị na-achite ka ije ụlọ ọgwụ fa ajụ. Mana ị bụkwa onye ọcha, bụrụ onye obodo, mana ịnọfego ijego ebe ọzọ nọte aka. Ife ọ na-akọwala bụ na na fa mụrụ, na fa zụrụ, na fa nwe. Etu a ka ọ dịkwa anyị bụ ndị Igbo. Mana kịta ndụ anyị agbanwego, maka na obodo adịrọ mma, maka na mmadụ adịrọ mma. Mmadụ adịrọ mma maka na mmụọ adịrọ mma, maka na chi adịrọ mma. Chi adịrọ mma maka na mmụọ adịrọ mma. Ya bụ na echiche ka mkpa. Ọnya bụ ife nwaọkpụ na-alụ, ọnya bụ ife mkpụlụ nwaọkpụ balụ ime ka ọ kwazie ụmụaka, ime ka ọ kwado ọdịnala Igbo. Nwaọkpụ ga-akwado ọdịnala Igbo ka ọ wee dịrị ya mma, dịrị ụmụ mma. Nwaọkpụ ga-akwado ọdịnala Igbo ka ọ wee dịrị ya mma, dịrị ụmụ mma, maka na ọ da atụ na-amụ ka onye ọzọ zụa. O nwere onye ọ na-atọ ụtọ na ọ tụrụ mụa mana ọ fụrụ ụmụ anya. Ọtụtụ ndị nne na-anwụ, ụmụfada anọ, ọtụtụ ụmụfa na-anọ na mba fa nwa, ọtụtụ ụmụfa na-anọ na mba fa nwa, ụmụfa ejerọkwafa, ụmụkwe ụmụfa enirọfa. Ọtụtụ ndị nne bụ anya mmiri na fa afụrọ nwa fa wee nwụ. Ife ndị a niile mmụọ lotalia, ife ndị a niile mmụọ na-elotia chi, maka na ọchị bụ recorder na-erecord. Mmụọ na-elotia ọnya ka m ji wee kọọ maka ịkpachi na ọ dị adị. Onwere ebe ọ jebelụ, maka na mmadụ anwụrụgo, anụ arụ abanye naanị abụrụ na echiche agwụgo. Echiche ada agwụ agwụ, mmụọ ada anwụ anwụ. Mana nke a bụ ọnọdụ anyị nọ n'ime. Ọtụtụ n'ime anyị ebigo mba arụ 13, ọtụtụ n'ime anyị ebigo mba arụ 15. Ọtụtụ n'ime anyị amara ebe enilu nna anyị, ọtụtụ n'ime anyị amara ebe enilu nna anyị. Nke a abụrụ ife nne na nna anyị bu n'obi mgbe fa mụrụ anyị. Ife nke a abụrụ ife nwa ọkpụ bu n'obi mgbe ọ na-akpụ chi ya n'afọ, mgbe ọ kpụgidere chi a wee kpụpụta ya na mmadụ, o wee dapụta na mmadụ. Gịnị mezịrị ka nwa afụ na-eto? Gịnị mezịrị ka nwa afụ na-eto na ọ nọrọzi ya na nne ya afụrọzi ya? Bụ na echiche ka mkpa, ife ka mkpa n'enye ụwa bụ ncheta. Onwero ka onye Igbo cheta maka enye ụwa karịa ọdịnala Igbo, maka na ọdịnala ga-akụziri gị ọ iso ụzọ nke gị ga-akụziri gị ụzọ nke onye ọzọ ama nkụziri ọlụ gị. Ụzọ nke onye ọzọ na-akọlụ gị akụkọ nke ọzọ, akụkọ nke dị iche. Ụzọ nke onye ọzọ lese na anyị na-akọ maka ee Islamism, ife ọ na-akọlụ dị iche. Ọ na-akọlụ gị ebe ị ga-eje, ọ na-akọlụ gị etu ị ga-esi wee tọghata ndị na-ekwetara na Allah, na ọ bụ na ị tọghata fa, na ọ bụ na ijegoduli agha gbuchasịa afọ egbue, na ị ga-anọ n'aka nne Chukwu. Nke a bụ ejesịa n'ọgwụ akụkọ niile ọ na-akọlụ gị. Na mpaghara nke ọzọ bụ Christianity, ife ọ na-akọlụ gị dị iche. Ọ na-akọlụ gị na ime mma mee njọ, ime mma ijebe ana eze, ime njọ ijebe ọkụ mmụọ. Ife ọ na-akọlụ gị dị iche. Ọdịnala Igbo, ife ọdịnala Igbo na-akọlụ gị bụ ife iji bụrụ onye Igbo, ife Igbo ga-eji wee dị mma. Na anyị metalụ na nke anyị metalụ bụ anyị nwa ga-ebu. Na nwa Igbo ama nnọkọta jebe ọkụ mmụọ, ọkụ mmụọ nke gbasalụ ndị Juu, maọbụ nke gbasalụ ndị Israel, maọbụ nke gbasalụ ndị Nazaret, ebe chi na-eje dị iche, maka chi nwere mpaghara o si pụta. Mana ka anyị na-eso ụzọ ndị a niile, ifugo na anyị na-agba onwe anyị mgbe okpulu na mpaghara na-aba nke ọ na-abụrụ mpaghara Igbo. Fee merọ ka ọ dịla anyị mma, fee merọ ka ana Igbo dị mma, fee merọ ka mmadụ Igbo dị mma, fee merọ ka chi Igbo dị mma, fee merọ ka ana Igbo dị mma. Maka na ọ bụrụ na fa melụ ka ana Igbo dị mma, onwero ndị kalụ ka kalịa anyị. Anyị ka nwa bekee butela anyị ya bụ ụka n'aka ya, mana obodo anyị adịrọ mma. Anyị so nwa bekee butela anyị ya bụ ụka n'aka ya, mana mmekọ mmadụ na onye ụka na onye ụka adịrọ mma, nwanne na nwanne adịrọ mma, nne na nwa adịrọ mma. Anyị na-aka ya omerọ ka ọlụ dị n'obodo anyị, omerọ ka ikuku ọma dị n'obodo anyị, omerọ ka osisi ọma pue n'obodo anyị. Kama ife anyị na-eme bụ mkpochapụ, ikpochapụ, iwepụ ewepụ. Anyị na-ene anya n'elu, anyị rapụ anị ya ka anyị ji wee gbasaa dịka ụkpaka. Maka gịnị kpatara nke a? Ọ nwere ife ọkpụ na-alụ, ọkpụ na-adị ozi alụ. Ọ nwere ife ọkpụ na-alụ, ọkpụ na-adị ozi alụ. Ya bụ na ncheta amaka, maka na mmadụ mmadụ etu a mụ na gị nọ na-afụ iru na iru, na-afụ ife niile anyị na-afụ. Ife niile anyị na-afụ bụ gịnị? Ọ bụ mmụọ, ọ bụ chi na-echeta. O cheta onye mmụọ, mmụọ ewee chighatakwa wee bidokwa njem ime ka ọ dị mma. Mana ọ bụrụ na mmadụ echetara, ọ bụrụ na mmadụ na-ene anya, na-eko anya n'elu, na-achọ na-achụ ife na-ekwesịrọ ka ọ na-achụ, onwero ka chi cheta Ife ọma, ọ bụrụ na chi echetara, onwero ka mmụọ weta, maka na ikpeachi ife ikpeachi na-agwa gị echiche mmụọ na-afụ, etu o si na dị ka mmụọ si afụ. A ọ dị njọ, mmụọ fụli ọjọọ anọ njọ afụ ka ọ ga-ejikwa wee kpụkwa chi ọjọọ ọzọ, chi ọjọọ ọzọ ka ọ ga-eji kpụpụta mmadụ ọjọọ ọzọ. O nwere etu ọzọ a ga-esi mie. Mụ na gị bụ gịnị? Anyị bụ magnet, anyị bụ recorder, anyị bụ ndị mbịa, anyị nọ n'iru mmụọ anya. Ka eji sị na ọ bụrụ na ị chọọ ka ịtụsaba ife ị ga-afụ, ịtụsaba mmụọ, ife ị ga-afụ bụ onwe gị. Ịtụsaba onwe gị, ife ị ga-afụ bụ mmụọ. Anyị nọla ebe a ya na-erecord with akpụkpọ arụ, with echiche, with ife niile, with anya anyị, with imi anyị, na-asị na-enyechala anyị. Ife ndị a niile abụrụ maka mụ na gị. Ọ ife mmụọ tinyelụ. O metụ ife aka, ọma na ọ dị ọkụ. Ọfụ ife anya, ọma na ọ dị njọ. Ọfụ ife anya, ọma na ọ dị mma. Mmụọ na anyị na-afụ a, ọ na-aba na chi, chie na-ebujeli ya mmụọ, mmụọ ewelie dịka ịkpachi, welie ka echiche ọnyanwa ka ọ ga-eji kpụpụtakwa onye ọzọ. So mmadụ lụrụ alụ bụ chi lụrụ alụ, chi lụrụ alụ bụ mmụọ lụrụ alụ, mmụọ lụrụ alụ bụ okike lụrụ alụ. O nwere etu ọzọ o si aga. Ọ mmiri ịgbanye n'iko ka ị ga-aṅụ. Mmiri ịgbanye n'iko dị mma, ịṅụ anya ọ dị mma. Ọ bụrụ na mmiri ịgbanye n'iko adịrị mma, nyanwa ka ị ga-aṅụ etu a. Ọ bụrụ na iji esi nri, nyanwa ka ị ga-eji si nri etu a. Ọ bụrụ na iji asụ akwa, nyanwa ka ị ga-eji sụ akwa etu a. O nwere ebe ọzọ o si abịa. Ya bụ na mmụọ na-esite na izu oke, ga-esite na mmụọ zuru oke. Mmụọ zuru oke ga-esitekwanụ na chi zuru oke. Chi zuru oke ga-esite na mmadụ zuru oke. Mmadụ zuru oke ga-esite n'ụwa zuru oke. Ụwa dị njọ, obodo dị njọ, ọ bụ na mmadụ dị njọ. Mmadụ dị njọ, ọ bụ na chi dị njọ. Chi dị njọ, ọ bụ na mmụọ dị njọ. Etu a ka ọ ga-esi wee na-agba okilikili. Etu a ka ọ ga-esi na-agba okilikili. O nwere ebe ọzọ okike na-esi ewepụta ife dị mma. Ọ ife niile dịgola adị ka okike ji eke ife. Ife niile dịgola adị ka okike ji eke ife. O nwere ife ọzọ ọ na-ekekwa ka ọ wee kekwa kepụta ife ọma. Ife dị adị ka o ji eke ife. O kesịa, okeghalịa. Ọnya ka ndị Igbo na-akpọ ịnyọ ụwa, ịlọ chi na ịlọ mmụọ. Mmụọ ga na-alọ. O nwere ebe ọzọ ọ na-aga, maka onwere ife ọzọ mmụọ, onwere ife ọzọ bụ ọlụ mmụọ. Onwere ife ọzọ bụ ọlụ mmụọ. Ọlụ mmụọ bụ mụ na gị achọ anyị afụrụ anyị. Mmụọ ga na-alụ ọlụ a, maka na mmụọ ga-akpụpụtakwa onye ọzọ. Mmụọ ga na-akpụ na-aga. Ya bụ na ike ife, ike ife ọma na-esite n'echiche ọma. Ike ife ọjọọ na-esite n'ekike ọjọọ. Ụwa ọma ga-esite n'ekike echiche ọma, ụwa ọjọọ ga-esite n'echiche ọjọọ. Ọnya akpata o ji dị mkpa na ncheta aka ọ ife ndị a niile dị n'ọdịnala Igbo. Ọnya ka ọdịnala Igbo ji wee bụrụ ọdịnala chi ụwa, ọdịnala chi ụwa, na anyị ga-amụ ya, malife ọ bụ, wee nwee nya bụ ntọnanị, wee welie kwenye ịga naanị, wee dula anyị na-aga. Maka nke a bụrụ ife a na-agụtalụ na abụ ọma. Abụ ọma ama mgbanwe ife. Abụ ọma ama mme ife ọ dị mma. Nke a bụrụ ife a na-ejetalụ na confession. Confession ama mme mmụọ ọgbanwee. Ya bụ na ndị nne kwesịrị ịghọta ifefa bụ na ndụ ndị Igbo. Nke a batalụ na nwa bekee bịa mụba anyị, mụba anyị, mụchaa anyị. Ọ chọpụta na ebe ọ ga-esi kpọọ Igbo Igbo, na ebe ọ ga-esi wee kpọọ Igbo ụkwụ, gbaa Igbo naanị, bụ site na ndị nne, site na ụmụ nwanyị, site na ụmụ agbara, Site na ụmụ ụmụ ọkpụ, maka na ọkpụ dajọọ, obodo adajọọ. Ọkpụ mebie, obodo emebie. Ọkpụ ọkpụ dị njọ, obodo adị njọ. Ọkpụ enwela anya ntọnanị, obodo efelu n'elu. Ndị Igbo ibe m, Adachukwu bụ isi Igbo, ụmụ ọkpụ bụ isi Igbo, ọdịnala Igbo bụ nwanyị, ide mmiri bụ nwanyị. Ife ndị a ka nwa bekee na-esi anya wee sị na o tego ọ na-achọ etu ọ ga-esi wee kpoo wee ghaa Igbo iru. Ọ chọgidego, ọ mara etu ọ ga-esi, ọ nwago ife dị ebe dị iche iche, ọ mara etu o wee zite mmadụ ọ si enye bịa. Onye dịka Frederick Forsyth so na ndị bịa wee mụọ ndị Igbo 40 years, ọgụ arọ, wee chọpụta ebe ike ndị a dị, na ike fa sitelu na ụmụ ọkpụ fa, na ike fa sitelu na ụmụada fa, na ike fa sitelu na agbara fa. Ọ nya kpatalụ na mgbe mụ nwa na-eto, mgbe gị nwa na-eto, ọtụtụ ndị ị ga-afụ n'ụlọ ụka bụ ndị nne. N'ịfụkwa ụmụ nwoke, ife ife dịka ụmụ nwoke ịtọ na ịnọ ma ọ bụ na falue, maka na ndị nne bụ fanwa bụ ndị na-akpụ nwa. Ị chọọ ka Igbo dị mma, ị tụgharịa anya ndị nne, ị tụgharịa anya ụmụ nwanyị, ị tụgharịa anya ụmụada, i mekwa ka fa bụlụ agbara fa bụ. Mana anyị nọdụ na-eso ife dị iche iche, anyị nọdụ rapụ ezinụlọ anyị ga na-akpụzi, rapụ ụmụaka anyị ga na-akpụzi, anyị anọdụ na-eme ife dị iche iche, na-eso ndị ọzọ, na-achọ ịdị ka housewives of ndị nwa ndị nwa. Anyị elofue ife anyị bụ. Anyị echee na ọzụzụ bụ inye nri. Ọzụzụ abụrọ inye nri. Ị tụnye nwata n'ọfịa, ọ ga-eto, ọ ga-ata idide, ọ ga-ata aja, ọ ga-ata akwụkwọ kpọrọ nkụ, taa akwụkwọ dị ndụ, ọ ga-eto. Mana o nwere ife nwaanyị dị mkpa, o nwere ulu nwaanyị dị na mkpa ndị Igbo, o nwere ulu ụmụada dị na mkpa, o nwere ife ụmụada ji dị mkpa na ndụ ndị Igbo. Anọ nke a ka nwa bekee ma ebe a ka esi jide mụ na ụnụ n'ọlụ, ebe a ka esi ghaa anyị, maka na ndị bụ ọwata awatara ụmụ fa ga-adaba ọfịa. Ọ bụrụ na ọkpụ amarọ, o nwere ife ọ ga-enye, o nwere echiche, o nwere ife ọ ga-akụzilu nwa nwa nọ n'ụwa. Anọ ife itinye ka ị ga-eweta. Itinye garbage, iwepụta garbage. Itinye ife ọma, iweta ife ọma. Itinye ife ọjọọ, iweta ife ọjọọ. Kịta anyị bụ ụmụ ọkpụ, o nwere ụdị alụ anyị nada afụ. Ọtụtụ n'ime anyị, ụmụ anyị na-eti anyị ife, tikasịa anyị arụ. Ọtụtụ n'ime anyị, ụmụ anyị na-agba anyị ọtọ. Ọtụtụ n'ime anyị, ụmụ anyị na-eme anyị mabụrụ tupu. Ọtụtụ n'ime anyị, ndị di anyị ji anyị akpụ alụ, mana anyị aghọtara ebe ife ndị a niile si abịa. Anyị tụrụ, anyị kpụrụ, anyị mụrụ, anyị zụrụ, anyị wepụtalụ. Ọ bụrụ na ọ ga-adịlụ fa mma, ndị afụ anyị wepụtalụ, anyị ga-ebu ụzọ mee ya na ọ ga-adịlụ fa mma, maka na ọ dịlụ fa mma, ọ dịla anyị mma. Mana ndị nna aghọtara ife ndị a niile. Ọ nya kpatara na ọtụtụ ụmụ nwaanyị ndị be anyị kịta nọ n'ụlọ ụka, ewelu fa na-agba bọọlụ kwa ụbọchị ọbụla, feje night vigil, ewelu fa na-ada ada ada nkwụ, welu fa na-ada ada ada sista daalụ, gboo m mkpa anụ arụ, ewelu fa na-eme ife dị iche iche, maka na fa aghọtara. Ọtụtụ n'ime anyị rapụrụ ụmụaka anyị Kpọta ndị ọzọ fa na-azụlụ anyị nwa, anyị asị nọ ndị housemaid. Ka m gwa unu, ndị Igbo, obodo niile na-eme ọfụma, jee ife dịka India, jee ife dịka Pakistan, amakwa m na ife na-esiri ofe ike ka o si esili anyị ike, mana ezinụlọ ka kwụ chimchim, maka na nwaanyị na-anọ n'ụlọ na-azụ nwa. Ụmụ nwaanyị nọ n'ụlọ na-azụ nwa. Ọ nwaanyị na-akpụpụta dike n'obodo. Nwelu dike bụ nwaanyị, na nwoke nwere ikenga achalacha bụ nwaanyị. Kedu ebe anyị nọ, ụmụ ọkpụ Igbo? Kedu ebe anyị nọ, ụmụada Igbo? Kedu ebe anyị nọ, agbara Igbo? Kedu ebe anyị nọ? Kedu otu unyom di? Kedu ndị ọkpụ? Kedu ndị na-azụ nwa? Anyị rapụla ụmụaka anyị. Ụmụaka uto nwa abụrụ na nwa ama ife. Uto nwa abụrụ na nwa ama ife, na mmadụ agbakọ arọ abụrụ na ọma ife. Mmadụ too, chi etoo, chi too, mmụọ etoo. Etu a ka ọ dị. Ya bụ na ncheta aka anyị na-ekwu maka ịlọ mmụọ, ka anyị ghọta ife anyị na-akọwa, ka anyị ghọta ife anyị na-akọwa, na mmebi na ọgwụgwụ anyị ga-esitekwa n'aka ndị na-akpụpụta ụmụaka. Ọgwụgwụ ndị Igbo na Igbo ga-agwụ ga-esite n'aka ụmụada, ọ ga-esite n'aka ụmụ ọkpụ, ọ ga-esite n'aka ndị nne, maka na etu a ka nwa bekee si wee debie ife ọbụla. Nwa bekee na-achụ, ọ da-achụ ọkala ọkala. Ife ọbụla nwa bekee na-achụ, ọ da-achụ ọkala ọkala. Ọ na-achụ a ka ọ wee dịrị ya mma. O ji echiche niile, o ji ike niile, maka kịta nwa bekee atụghaligo. Anyị nọzi n'ụwa nwa bekee, nwa bekee nọzi n'ụwa anyị. Anyị bụ ndị nwe akụ, anyị bụ ụmụ akụ. Nwaanyị bụ akụ kịta, nke bụ agụụ na-agụgbuzi anyị, mana nwa bekee jizi akụ a na-akpọtazili ya nwaanyị ka ọ zụọ. Ekenekwa m na ụmụnne m. Etu a ka anyị ga-arapụkwa ya n'izu nke taa, ka ọ dịbakwanụ. Ife anyị atụ atụ bụ ose, ọ da agwụ agwụ. Ka anyị na-aga, mgbe anyị ga-eji wee mechie ọnwa a n'izu na-abịanụ, anyị ga-agbadebe ebe anyị ga-ejedebezi bụ ya bụ njeleke egwurugwu, maka na ebe a ka oge akụla anyị ọnụ. Udo dị n'ụlọ, ụmụnne m. Ngozi Chukwuka Adaobi jele ekenekwa unu. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Ọ masịrị m, ọ masịrị m, ama mgbanwenwu nke a, maka etu a ka Igbo si wee debie. Daalụ na ụmụnne m. Ka emesịanụ, ka ọ dịkwanụ n'izu ọzọ. Udo dịla unu.